name is Fidelia Bianuju, properly known as Akwugwu Igbo 1, your Igbo tutor. Last week, we did from 0 to 20. Today, we are going to look at Onogu, same Onogu, from 21 to 40. We are going to start counting today from 21 to 40. Let's go. Iri abụọ na otu, iri abụọ na otu, 22. Iri abụọ na abụọ, 23. Iri abụọ na atọ, 24. Iri abụọ na anọ, 25. Iri abụọ na ise, 26 now. Iri abụọ na isii, 27. Iri abụọ na asaa, 28. Iri abụọ na asatọ, 29. Iri abụọ na itoolu, 30. Iri atọ, 31. Iri atọ na otu, 32. Iri atọ na abụọ, 33. Iri atọ na atọ, 34. Iri atọ na anọ, 35. Iri atọ na ise, 36. Iri atọ na isii, 37. Iri atọ na asaa, 38. Iri atọ na asatọ, 39. Iri atọ na itoolu, 40. Iri anọ, 40. Iri anọ. Ndewo na ndị be anyị. Ụbọchị ọzọ anyị ga-ebido from 41 to 60. Ana m ekele mmadụ niile. Ndewo na ndị be anyị. Ya dịrị unu na mma.